maka na mgbe anyị na-agba bụ mgbanwudo agbụrụ ebe onye na-akachi ekwadoro ebe onye ligo kachi emelie eze oyọlụ odogwu n'anya jalụ Bunatia N'Ike ifulu Mazi Nnamdi Kanu Bunatia N'Ike nyegwala ibulu oima ifulu odogwu n'anya jalụ n'ụwa Bunatia N'Ike anebu onenu anebu mkpu ebu ifugolokozuna onye gwara ibuluziele n'ụwa nsogbu ndị Biafra ka ibulu onye ndị mmụọ na-agbalọ enwe ndị mmụọ ozi na-echekwa banụ enye ka ijelubulu n'ike n'ụwa m onye gwaziri ibulu ọkwọnyibago tụrapi ekwerozighi n'ụwa m bunye bunye ekwerokwuzi n'ụwa ifulu odogwu n'anya ajalụ n'ụwa m egwu ikolobịa ka ọ bụ adebu nkwu ebu mana onye na-amara onye kalili ya n'ụwa bụ onye nwụrụ anwụ ọyọ egwu Agbalanze etibego n'elu ife abụ egwu ikolobịa ima egwu na-etili ndị nwanyị maka na nwanyị nwe egwu n'enu ikenga nna ga-adịlị nna nke nwa m ga-adịlị nwa m nwata nwe ndidi ọnwa welenu a na-ebu onenu gọọmenti ejego nkọ na Kenya okwu siri ike n'obodo anyị onye ga-ekwuzi olenu eduzi onye atọrọ na Kenya Mazi Nnamdi Kanu ọhamadike Biafra nsogbu ndị Biafra niile ibu alụ ndị Igbo worldwide ọnya bụ mmiri na-ebu ogbe n'Ibeko
obodo Biafra ifulu odogwu n'anya jalụ n'ụwa ifulu odogwu n'anya jalụ n'ụwa na-ebu onunu ebu obodo n'isi ka njụọ n'eziokwu n'ọlụ nwunye n'enu ụmụ ụwa jebute okwu dọba n'ụlọ ịbatazie na-achọ ndụ enwela anụ na-achụ ọsọ achụnụ wezie ka na-achụ ọsọ mgbada na-achụ agụ ọsọ n'elu ụwa ogada chụpụsi ka atọ ọsọ n'ụlọ gọọmenti ejego ntọ ọsọ ikpe ọnya rendition extraordinary rendition ife niile a bụ ntọ etu a ka esi kpọsie listilin mesịa kpọzie nye mbezumenti kwa mesịrị kpọọ nya pọsụ biarin emesịrị kpọọ nya amụrọba na nke ikpeazụ a n'ife ọ bụzi bụ yahoo ọgaranya zuo ọbụla embezzlement kwa mgbenye zuo akpọnya stilin na iman zuo akpọnya yahoo ndị omekome zuo ọbụla mmụrọba mana ife niile bụzi ori Bunatia N'Ike n'elu ntọka ọ bụ ọyịma ifulu odogwu n'anya aja alụ n'ụwa mma ifulu odogwu n'anya aja alụ n'ụwa mee ọkwa ifugolo kozuna a na-ebu onenu a na-ebu nkwụ ebu onenu ọ bụ na na-ebu obodo n'isi nụ jee gwazie vileji unu fensi ka mfụzie ada-ebu obodo ebu onenu ụwa Mazi Nnamdi Kanu bụzi obodo ka ọ bụ ọhamadike mmiri na-egbu ogwe n'igbe dị na onye na-azọzi ihe onenu nyezie ndị Biafra ka nnaba nyezie ndị Biafra ọ gwara unu akụfesi n'elu ụwa ọdala awọ akụfesi ọdala awọ n'elu ụwa ifuru odogwu n'anya aja alụ n'ụwa mma gọọmenti ejego ntọ bajeziri ntọ na Kenya mana okodogo n'elu ụwa bunyizie nye bunye kwere ọfanụ butukwuzie nye butu ekwere ọfa mgbe fabu ya nata na Kenya eche ma ọba nata atụ ọnya nga kuzie nya nke kwere ọfa lenu rakuzie nya na o kwere ọfa lenu mana o ji fe nwata wenye aka nunu
akalobi o wetuzie nwa nwive welu azienu Nnamdi Kanu ka ọ naba ifulu odogwu n'anya aja n'ụwa Mazi Nnamdi Kanu ọhamadike embeli bụ nke ihe onunu onye mmeli onye ka ibu onye mmeli onye ka ibu imeligo ndị loyi n'ụwa imelili fana nlọ imeligo fana ifene n'ụwa ifulu odogwu n'anya jalụ n'ụwa mmiri egwu Agbalanze ka njebe Zambia edo onye nchọ wee bịazie na Zambia Ali Chinweike Ọmabe Ego Amaka Amashi 1 of Aji n'Enugu Ezike CEO Edemmili Property Limited odogwu nwanyị ji dị ebube n'Enugu Ezike lebe olili na inwere ọdịda Mazi Chikeluo Obuani ụzọ ọka n'Igbo nwonye ụmụ dị ọka nani ọka odogwu nwere Igbo bụ na-ekene mi ụzọ ọka na United Kingdom nwa Chineke onye ọma ọkwa ime ya o mezie onenu ụwa afụlụ odogwu n'anya aja alụ egwu Agbalanze ga-anazi onenu ụwa egwu ikolo m ife bụ egwu nnetilu ndị nwanyị Ikenga nna ga-adịlị nna nke nwa m ga-adịlị ya n'enu ụwa mana onye kwere ọkọra n'enu ebuli ebufe n'ama nne ya ọdịmma ndị Igbo ka anyị na-achọzi ọdịmma ndị Igbo ka anyị na-achọ ụkada elikwa ife onye bụ anya n'ụwa m ifulu odogwu n'anya aja alụ n'ụwa m Bunatia N'Ike ifulu odogwu n'anya aja alụ n'ụwa m Bunatia N'Ike Babu Bunatia N'Ike n'enu Papa Bunatia N'Ike nye gwali bulu oima